Good evening. Obana na ebranga for interview atom that touch. Atom that touch. Oh, see home there. I think I have much. What put your hand down hit na ya go ya. Anya raga ma ho already so ngopia ga eme ma ọ ga-enye m nsogbu n'anya. I try ga ka ngopia self think mba anya nyege m nsogbu na ekwe so ọ ka m tiri ọhụ so gị m ime m imerụ ha. No mbo ga bia nga. Echi na-eme m interview network butere m. Na gịnị mere? Echi imere m accept network butere m ekwucha ha gị network ebuto m. Can't ma gwa ga bia ya bia ji mgbe egwu ma ọchị here remove you. I'm not joking here. Achịga ha m ọchị. Were phone am po outside the way na na get bill to get ramazo. Hey, era seco sel. Ha? Mba. Adi kitchen am na egwu here. Adi kitchen am na egwu here because m ga-akọ gị blocking. Anụ am hikuga. Oh, mma m mere m ji achị ọchị. Mma go no there. I need my approval here before me make interview say abia. Also need the approval before you make interview. Aunti Gebia. Obi wala. There. Achom that touch. Gwa mma say at touch here. Gwa mma say at touch here. Achom that touch. Say abia. Oga idifia o to le chachi for ọchị. O na chi kale ọchị. Oga idifu. Oga akwụsị feature ọchị. Unu la azụ ma ahụ mma ahụ mma ya la azụ ma ahụ ya. Hey, Chineke na lekwela onye kpọ nkata ka bịa nye interview nga. Mama. Ya nwa gị. Ọwụlụ. Akwe mana ihe ọwụla m mere na social media nga. Ga-aba na social media ndị ụwa niile ga-ele. M ga n'iru mma. Galiru. Okay. Asị aga ịlụ nwaanyị n'ala Igbo. A na-epu ụzọ lee mma onye agaje ịlụ ya. Tupu ajụọ ese. Mana ma nwa ahụ dị mma ọlụlụ akwa ya. Ke iwe onye ebe? Amo Imo State. Ebe n'Imo State mma. Onitsha. Oh! Weweli. Ala ihe mega la family unu. Nkata afụta. Then nwatakịrị afụta. Weweli, one of na village. Say magi dia hatidia. Say magi come dia hatidia. Jide nwa na akụkọ kwa bi ebe ọzọ. Eweli nwa nwanne m. Mmesi onye ebe? Onitsha Ezinite Mbise n'Imo State. Diga dị ndụ. Ọnwụ ike ọ na-eme nga ahụ ịlụrụ di? Mba. Anyị ji aka nka. Unu ji aka nka. Ya bụrụ na nwa gị nwaanyị achọwa nwoke ọ ga-alụ, ka ihe wụ nsọ ebe ị nọ ịlụrụ di. Ka ihe wụ nsọ a na-asọ tupu nwa gị ka ọ ghara ịzọghị ụkwụ ga-alụta onye ga-awụ ọbata n'ezi ahụ. Nsogbu adị mma. Anyị wụ kembụ anyị ejighị aga nga osu nọ. Anyị anaghị aga nga osu. Ihe asọwa osu. Ụdọ a na-aga nga ole? Ka abụọ kwanụ. Osu. Okay. Ọzọ anyị anaghị aga nga ejilolo okwulu ka a na-ada okwulu ka anyị anaghị aga. Gịnị ọzọ? Anyị ji ga nga enwere nsọpụrụ ndị na-atụ egwu Chineke.
ọjọọ n'ọgbanje. Ba tụa anaghị arịọ ọgbanje labụrụ anyị. Mma nwere mgbe gị nwa wụrụ agwọ Tụa na mpụ a ọmụ ka ịbụ asụ ọmụ ka ịbụ asụ amaghị ọdị asụ mbụ agị. ele onye mere ekwenụ pụ a Mba, Ọ sị mba, ọ họtụrụ isi pụa. Ọ meaning of pụa. oke pụ a wụ mba Ee, ajụwa m ga-enwele mgbe ị wụrọla agwọ mba. nwa gị o ji aghọpụ usu n'abalị Tụa mba n'ihi odoto ọdị. isiele nwa gị anwa ọbara ohi ọ dị n'ezinụlọ gị Dịghị ezo isi na-ezo abụrụ anyị niile ebe ọwụla ma ebe m shi ma ebe di m shi anyị adịghị ezo isi. oke mma ngwa gaba bịa na-eto nọ akụkọ awụrụkọdị nga a na-eti akị awụrụkọdị nga a na-etewe akị na okwute eti enyi abịa were revasị bịa enyi ya lewe anya na kamera lekwa ebe ị ga-ewetara m otele gị nga weta otele ike gị n'akụkụ nga chọmdata ọchị ya tọnụọ ke ga-eyichi ike nkịta ụlọ ụzọ na ya dị ụlọ nkịta bịara nga agafere nga na lee otu ike gị si ye ike nkịta ahụ nkịta na-acha yelo ga na-acha yelo ma bingo nye riri dem you wanya na front lee ihe ọnụ gbaga gị were fonu gị n'aka nye mma gị gaa ebe ahụ mma gị nọ ka m na-ajụ ya njụ na ajụjụ ele mma gị ana m ahụ ya achọrọ m ị na-ahụ na abụọ achọrọ m data takoshi eze mma achọrọ m data ọchị ya ele ọrịa na-emekarị na famili unu ọwa ọrịa akwụkwọ ka ọrịa mkpọrọ ọhịa ka ọrịa mama ọ na-enwe BP bịa nne ị kpọrọla nwoke bịa n'ụlọ nne gị na nna gị mbụ nwa gị ọ ji akpọ nwoke a bịa n'ụlọ gị n'ubi ị gara ụlọ akwụkwọ mahadum ele ụlọ akwụkwọ ị gara primary abi secondary ọzọ ole mahadum ị gara otule ịma ihe wụ mahadum mma gị na-agwazi gị ihe wụ mahadum nwa pingo nwụra nwe bịara nga abịa ajụa m primary or secondary mma gị mazi ihe wụ mahadum karịa gị nwa bịara nga abịa emeghe fine girl ma ihe wụ mahadum nwa bingo dem you Chineke agbaghị ọkụ mma gị nwe onye bịara correct ha iji gba gị sị mmanya ọnwụ mgbe ọbụla gị lababụl ekwe gị na-enwe BP were nwayọ Clarosana ọma ka ebe akpasa onye na-etu ekwe mkpu na-enwe BP ekwe gị na-enwe BP were kwedị nwayọ ọma ka emeghere anya ameghara m gị anya nwa advice ka m nyere gị ọwụ naanị gị na-enye m advice nga mma ga-enye be mmadụ ga-ebi inye m advice ị na-aba mba too much maka inwe BP ị na-ekwu okwu BP ihe mere na nwere ike mee gị ga-enwe wetu obi ala ọ mpa mmadụ ka ewu onye ka ị kpọga mpa ọma ka ị bịara nga abịa akpọga mpa ahụ gịnụ ihe ọwa ahụ ọnụ white nọ gị n'ihu na gị na-aba nga ọ mpa ka ewu na mma eso nwa gị azụ azụchara m ya ezụrụ azụ ya na-akpara ya m n'ihu
Israel sị ma na-ekwu ụka ya na-ekwughị ụka na-ekwu ya na shaba ma ọ na-akparị ya m Bishop our advice ka m nyewe gị temyo Israel sị this girl abịa ngabịa kpọọ ma ọ na-agba m ụka ọwụ na okenye dị nye nwata advice nwata dị ọwụ na ohe niile ka okenye ma so ọwụ keke eme anya oke mgbu na-eme mmadụ enwe BP ọha ọgụrụla school mmalekwa ihe ọnụ gbara nwa gị Bishop wetuo obi kwedekwere n'ime nwere oke uzi nwokorobịa ahụ ọnụ white nọ gị nga ọwụ black ka ọ chọga ọ nwokorobịa onye nwere ahụ ọnụ black so ị nwere mọmi ịhụ ga ha ahụ ọnụ white nga dịka mma enwere ike ndị ka ihe ka o nwere ike tere ihe dial ọwụ dial ketere o Bishop ememe n'okwu mmadụ ya were white wee mkpu maka BP irubele 40 years ọ karịala 40 years akpị nkịta ga-aba gị ịhụrụ gị ehi ọbụla ị nwụrụ mmụọ gị ga na-agagharị the whole of this social media achọ m ehi ọbụla ị nwụrụ your spirit ga na-aga kpakparị oro mmụọ gị ga na-aga kpakparị oro ịnọ n'ihu mmadụ agwaga m ụka enyi dị asa achọrọ ya mmụọ gị ga na-aga vam ihe mmụọ gị ga-aga n'ụkwụ Chineke agbaghị ọkụ nwa bingo nwụrụ anwụ kpara nga bịa akparịga m Bishop akparịwa gị Bishop ọwa device ka m nyere gị genotype gị nwa bingo blood group gị O positive kpọọ phone number gị ọya 081 361 367 97 Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị. Ịwọchịcha ya gị gba nkịtị gị just know what ya takushi eze gị for what? Subscribe for this place Chineke agbaghị ọkụ. 081 361 367 97